Ifochakpi. Wow! O nwere akọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. Igbo si na-etoke m enu abụrụkwanụ na-enweka m uche. Akụkọ anyị nke taata bụ ihe mere n'obodo ụmụ anụmanụ. Gee ntị nke ọma ka ị wee mụta ihe. Maka ọdụm ya na oke oyibo maọbụ oke bekee. Ọdụm bụ otu anụ anyị masịrị ike nke ukwuu. O siri ike eji ama atụ. Oke bekee bụkwa na anụ nwere uche nke ọma. O ruru otu mgbe n'obodo ụmụ anụmanụ. O nwere otu ọdụm nke pụtara n'anya isi na-egosi ike ya n'ebe ụmụ anụ ibe ya nọ. Ọdụm a bidoro ịdọgbu ụmụ anụ, nke ọbụla ọ fọrọ dọgbuo, nke ọbụla ọ fọrọ dọgbuo. Nke a mere na ụmụ anụmanụ ndị ọzọ nọ n'oke egwu, nọrọ n'ụjọ, maka na otu ọdụm si wee na-adọgbu ha, na ọ bụrụ na ọdụm si otu a wee na-adọgbu ha n'oge na-adịghị anya, na ọ gaghị enwekwanụ anụ ga-afọnụ. Ụmụ anụmanụ bidoro wee gbakọba wee tụgharịba uche, kedu ihe anyị ga-eme ka anyị zọta ndụ anyị? O nwere ndị tụtara aro si ka ha gbafuo nunu. O nwekwara ndị jụrụ na ọ bụrụkwanụ na anyị gbafuo, ebee ka anyị ga-agbaga? Ọdụm ga-achọrọkwa anyị bịaba ebe ọbụla anyị nọ. Kedu ihe anyị ga-eme ka anyị wee zobe ndụ anyị? Ụmụ anụmanụ kwekọrịtara na ha ga-aga na be ọdụm jee yọọ ya biko ka ọ kwụsịzie igbu ha. Ha kwetere na nke a. Ha wee gaba na be ọdụm. Oge ha batara be ọdụm, ọdụm mapụtara wee jụba ha ihe ha bịara ime na be ya. Ụmụ anụmanụ kọwara ọdụm wee yọọ ya biko na ihe ha jikwe n'ọbịa bụ ka ọ kwụsị igbu ha. Nke a were ọdụm iwe. Kedu ihe mere unu ga-eji wee bịa ebe a wee gwa m ka m ga-esi wee bi ndụ m? Mana ụmụ anụmanụ yọbara ya si ya na ọ bụrụ na igbube anyị otu a, oge na-adịghị anya, ọ bụkwa sọsọ gị ga-ebi n'ime ọhịa, maka na ị na-aga ugbu karịa oge ị ga-elicha. Ọdụm gelu ha ntị wee sị ha na ihe melu n'ọbụ na unu ga-ejizi aka unu na-ahọpụta otu onye n'ime unu kwa ụbọchị ọbụla unu ga-ezitere m onye m ga-eri anụ ya. Ọdụm dọkwara ha aka na ntị na mbọsị ọbụla ha na-ezitega anụ ọbụla ọ ga-eri, na ọ ga-eji aka ya wee bata wee dọgbuo ihe ọbụla ọ fụrụ. Nke a gwụ na sọsọ ihe ọdụm kwetere na ọ ga-eme. Ụmụ anụmanụ wee naba wee tụgharịba uche, kedụkwanụ ụdị ihe bụ ihe nke a? Maka na ọdụm ekweteghị ịkwụsị igbu ha. Ụmụ anụmanụ wee chebe, ọ bụkwa na onye ka anyị ga-eziga? Onye ga-ekwega ụdị ije? Onye ga-ekwe gaa ka ọdụm dọgbuo ya? Kedu onye bụ onye izizi ga-aga ihe nke a? Ụmụ anụmanụ gbakọrọ n'abalị chebe chegide. Oge a ka oke bekee gbopụtara wee sị ụmụ anụ ibe ya, unu echezina, m ga-aga na be ọdụm. M ga-abụ onye izizi ga-aga na be ọdụm. Oke bekee gwakwara ụmụ anụ ibe ya sị ha, unu echene maka mụ, ama m ihe m ga-eme. Ka chi foro, oke bekee oge o kwesịrị ịga na be ọdụm, ọ gaghị. Ọ gbara nkịtị cheregodinu ka o ruo oge chi bọchara ọfụma. Ọ na-eruzi oge ọma na ọdụm ga-echego ya nke ukwuu, o wee gaba na be ọdụm. Oge o rutere na be ọdụm, iwe juru ọdụm afọ ka ọdụm na-afụ oke bekee, nke bụ iwe wee wezibikwuo ya. Ọ bụ nwantọntọ anụ a ka ụmụ anụmanụ zipụtere
inye m ka nrie. Nke a were ya iwe nke ukwuu ka ọ na-asị ka ọ dọgbuo oke bekee yọbịa ya biko biko. Ọ bụghịkwanụ sọsọ mụ ka ụmụ anụmanụ zipụtere, kama na ha zipụtere mụ na ụmụnne m. Ma n'oge anyị na-abịa, anyị fụzikwara ọdụm ọzọ n'ụzọ. Ọdụm a wee bido wee chụba anyị wee dọgbuo ụmụnne m 3. O wee bụrụ sọsọ mụ bụ ihe pụtalụ ndụ. Ọ ya mere m ji wee bịa. Ya mekwere na m abịahụ n'oge. Gịnị? Nke a were ọdụm iwe nke ukwuu. Ị chọrọ ịgwa m na o nwere anụ ọzọ bi n'ọhịa na-akpa ike? Oke bekee si ya bịa ka ijije gosi m ya. Oke bekee wee kpọrọ ọdụm wee jebe n'ọdọ mmiri, maka na o nwere ọdọ mmiri ụmụ anụmanụ gwuru. Ọ na-abụ oge mmiri na-ata, ha jee ebe ahụ wee na-eweta mmiri ọṅụṅụ. Mana ọdụm amaghị maka nke a. Oke bekee kpọrọ ọdụm wee gaba n'ọdọ mmiri a. Oge o rutere ebe a, o wee tụọrọ ọdụm aka sị ya ọ n'ime onunu a. Ebe a ka ọdụm a si wee wụpụta wee chụba mụ na ụmụnne m. N'ime onunu a ka ọdụm a bi. Oge ọdụm rigoro, ọdụm wee fụ nya bụ mmiri ka ọ na-ene anya. Ọfụ ọdụm n'ebe ahụ, mana uche ya agwaghị ya na ọ bụ enyo ya ka ọ na-afụ. Nke a were ọdụm iwe. Ọ na-ene ọdụm a ọ na-ene ya, ọ maghị na enyo ya ka ọ na-afụ. O wee gbọọ ụwa. Ọdụm nke anọkwa na mmiri gbọọ ụwa. Nke a were ya iwe. O wee jiri iwe na ọnụma wee makpuo na mmiri a ka ojije dọgbuo ọdụm. Ka ọ na-amakpuzi na mmiri a o wee chọpụtazie na o nwerekwa ọdụm n'ebe a, na ọ bụ enyo ya ka ọ na-afụ. Nke a tọrọ ụmụ anụmanụ ụtọ iche. Ha wee chie oke bekee eze, maka na oke bekee sọrọ ha. Ọ bụ otu a ka oke bekee si wee bụrụ eze ụmụ anụmanụ. Ifochakpi wọọ.